ụmụnne m ndị Igbo ekenekwa m unu, ya mara unu mma, arụsị ike wara unu ọjị n'ebe ọbụla unu si na-esonyere m. Ihe dị mma mere unu, ikuku nkwụ ọma kwụsakwa unu, mgbịrịgba udo mgbịrịgba ọṅụ ya na-akwụ n'isi unu na eke na oye na afọ na nkwọ ahịa na-anọ ụbọchị na-anọ, ya mara unu mma. Ekene m unu niile na-esonyere m na mpaghara mba ụwa dị iche iche ebe ọbụla unu si na-esonyere m. Ihe ọma mere unu. Maka ndị bidoro isonyere m ọfụ, onye unu na-afụ iru ya na onye unu na-anụ olu ya bụ nwanne unu nwaanyị eze nwaanyị ọpụrụ iche bụ afa m. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri na ihe niile dịka chi si wee kee wee na-azọ ndụ. Na nke taa, nkụzi m ga-azọ gị ndụ. Ma ọ bụ na isogide m wee ruo na njedebe nke nkụzi a, ọ ga-azọ gị ndụ. Na ihe m na-eme ebe a bụ ịkụziri gị nwa bụ onye Igbo na-eme Igbo usoro ị ga-esi wee ghọta ike nke onwe gị. Ma ọ bụrụ na ị kwenyere na omenala na ọdịnala Igbo, isobe m na chanel a, ị ga-amụta ọtụtụ ihe. Dịka m na-ekwu na ọrụ dibịa ga-arụ na ndụ gị bụ obere ọrụ ịgbaziri gị ụzọ ka ịghọta ike nke onwe gị, na nke buru ibu n'usoro ihe mmụọ ị ga-emere onwe gị bụ gị ga-emeri ya onwe gị. Maka na onye gbachi ya nkịtị, chi ya amụ ya nkịtị. Ihe niile abụrụ mere m. Dịka anyị na-eje ụka, anyị kwenyere na onye fụ ha pastọ ife ọbụla nsogbu ya na pastọ kwughị okwu n'isi gị, nsogbu gị ana. Otu akwa ka anyị jikwa that mindset anyị ji wee na-eje ụka. Banyekwe n'ọdịnala, onye ọbụla nwere nsogbu ifu ya kwa ụkwụ na-akwụ ya kpamkpam, ọgbaje ebe dibịa sọvọrọ gị problem gị, nabara onwe gị. O rukwa echi, that problem will still come back again. Ma ọ bụrụ na o nwere ife dị otu ahụ nọkwa na ndụ gị, ọ bịakwa ọzọ. Mana ọ bụrụ na ịghọta ike nke onwe gị, ọ dịwagara onwe ya iche. You can solve your spiritual problem by yourself without involving any dibia. Ya bụ ife nọ ebe a na-eme, ịkụziri gị ka ị ga-esi wee ghọta ike nke onwe gị. Isiokwu nji maka ya wee bịa tata nwanne m na-afọ iru m ugwu, usoro ị ga-eji wee weghachi ajọ ihe mmadụ mere na ndụ gị azụ. N'asụsụ bekee, ihe mkpụrụ ya bụ how to return evil back to the sender. Ịgwa unu nke bụ eziokwu ụmụnne m, ọtụtụ ihe na-eme n'ụwa. Mgbe ụfọdụ ihe na-eme na ndụ anyị abụcha ihe ejere je gwọ agwọ, ọ bụcha ihe mmadụ jere nye ihe ejere je gwọta n'ọgwụ, maọbụ ife achọtara na aja, maọbụ ife ekpetara na ekpere. Maka na abịa na mmegide a na-emegide mmadụ, o nwere usoro ndị ụka si eme ya nke mmadụ eme ya mmadụ, nwere usoro ndị dibịa sikwa eme ya mmadụ. Maka ka hapụ isi maka na ihe ọjọọ mere na ndụ mmadụ asị na eji eri ya be dibịa. A na-ejekwara mmadụ na nwoke ekpere je megide ya, ọ bụrụ sọ nsọ na be dibịa, ma nke dibịa ụka ma dibịa omenala. A na-ejecha ya ebe na-aba, a na-ejecha na-emegide mmadụ. Ya ka m jisi onye ọbụla ghọta ike nke onwe na ịghọta ike nke onwe gị, o nweghị ihe mmadụ ga-emenwu gị. Maka na mgbe ọbụla onye ahụ chọrọ imegide gị, ọfọ na ogwe ebinye. Mmụọ aja na mmụọ ikuku, mmụọ mmiri na mmụọ anyanwụ ị na-agọrọ ya na ezumezu mmụọ ndị kwudoro gị agaghị ekwe ka ihe ọjọọ mmadụ mere na ndụ gị dị ire. Kama na ihe na-eme na ọ dịka mmadụ ka na-emekwa omenala, ka na-ejekwa na dibịa nsi a na-atụ ya, bụ maka na ị na-ejebe dibịa for solution nọ. Ọ bụrụ gị wee ghọta ike onwe gị, ị ka na-ejegoro ka a sọvọrọ gị problem gị, ị nabara onwe gị. Ị ga ya abụkwa victim of ọgwụ cham juju, maka ịghọtabeghị ike onwe gị. Dibịa ka iji mere chi, pastọ a ka iji ka mere chi, ịghọtabeghị ike onwe gị. Ịghọta ike onwe gị nwanne m, ị ga-ama na ịbụkwa dibịa nke gị. Kama na abịazie na ya bụ field ndị dibịa ekere ọrụ eke, mana ị ga-abụgodo dibịa nke onwe gị ma ịghọta ike nke onwe gị. Maka na ife ọbụla bụ ife na-eme na ndụ mmadụ, ma nke ọma ma nke ọjọọ, ị ga-enwe the sign na ndụ gị. Ị ga-enweta sign. Onye ọbụla ga-anwụ anwụ ga-enweta sign. Kama na mgbe ụfọdụ anyị na-neglect sign ahụ na-abịa n'ụzọ anyị. Ya bụ gị bụ nwanne m na-anụ olu m na nkụzi a na-akụzi tata, otu ihe esi wee weghachi ihe ọjọọ azụ. Usoro ihe ọjọọ ji abịa buru ibu. Dịka m kwuburu, o nwere ihe ọjọọ bụ na mmadụ ejeghị eje gwa ọgwụ, mmadụ ejere eje kpere gị ekpere, mana n'obi onye a ka o si echepụta. O nwere ndị bụ unfriendly friend, fa akwa gị n'azụ mana okwu gị na-eru anị. Fa dị eme nshi mana obi ha bụ nshi. Gị na ha ga-adị na mma oge ihe na-ajọrọ gị njọ, mana gị na ihe ọma mebere gị, gị na ha esebe okwu ime obi, iwe ime obi. So ife na-amasị ha bụ mgbe ha na-anụ akụkọ ọjọọ na ndụ gị. Mana mgbe ọbụla ị kọwara ha akụkọ ọma, feziere gị. Ndị niile a bụ ndị obi ọjọọ.
nshi a na-eme eme abụchara nke ejiri mee n'aka chụọ aja display. Enwere nke eji obi eme. Ya bụ ihe m bịara ịkụziri gị taa. Ị ga-esi wee wechigha ya azụ. Gị na mmadụ dị na mma, ihe ọma na-emere gị, obi na-ajọ ya njọ, obi ya aha na-ata gị amoosu ma ị marọ. Mgbe ọbụla ihe ọma na-eme na ndụ gị, obi adịrị ya mma. Akụkọ ọ na-anabata na ndụ gị bụ mgbe ị na-akọrọ ya akụkọ ọjọọ, otu ụwa gị si dị, otu ihe nsogbu si bịa na ndụ gị. Ọ na-adụ gị ọdụ, mana ọdụ ọ na-adụ gị bụ maka ọ ma na ọ ka gị mma. Mgbe ọbụla ọ fụrụ na ịghọtawago onwe gị, obi ga na-ajọ ya njọ. Mana na o nwere ndị bụ na obi ha bụ evu, fa nwere dark energy, fa chegha ihe ọjọọ, luto na gị nwa bụ mmadụ dị empty. Ihe ọjọọ ahụ onye ahụ kwuru abịa na ndụ gị rụba ọrụ. Kedu ebe esi agba n'agha ndị dị ụta? Maka na gị na ha nọ n'ụlọ, gị na ha bụ ezigbote ọyị, gị na ha dị na mma. Ikekwe o nwere ofu ihe dị ka ihe ọma ha na-emere gị, o mee gị dị confuse. Agwago gị dị na onye a na-eme gị, gaghị ekwete. Mana nkụzi m bịara ịkụziri gị tata bụ ka ị ga-esi wee rụghachi ya azụ, buchie ya azụ. Maka na enwe onye ma onye bụ onye. Ọsọ nsọchi ime obi onye dị njọ na obi onye dị mma. Gị nwa bụ mmadụ, ị maghị obi onye dị njọ n'ebe ị nọ, na-abụrụ onye mepụtara ya n'omume. Mana o nwere ndị bụ aghụghọ. Mmụọ aghụghọ, mmụọ ogwumagala nọ n'ime ha, mmụọ mbe nọ n'ime ha. Ha ga na-ata gị arụ, ha ga na-afụ gị. Agbagodara gị n'afọ na onye a na-eme gị ihe, ị nweghị ike ikwete, maka na iji ndụ gị wee trọst onye a. Mana onye a bụ enemy of that your progress, enemy of your happiness bụ onye ahụ. Gị na ya na-abụ dị na mma. Onye ama everything about you. Ikekwe ọ ma na iji ha ego, ọ ga na-enyetụ gị ego, ọ ga na-egboro gị mkpa. Mana obi adịghị ya ma ọ chọrọ ka ị dị otu ahụ ịdị. Mgbe ọbụla ị kwutere okwu ihe ọma na ndụ onye ahụ, ihe ọma chọrọ imere gị, o ji obi ya ọkwụsaa ya. Mgbe ọbụla ị nọ na failure, mgbe ọbụla ị nọ na disappointment, ị na-ajụ kedu ihe na-eme m ihe nka. Ọ maka na ihe na-eme gị ihe nọ gị nso. Ọnya mere nsogbu ị nwere ji ọ dị ka ọnọdụ ala ala. Maka na o nwere onye bụ make sure spirit na ndụ gị. Make sure spirit ahụ bụ na ọ ga-emeke sure na ife ọma ga-eme na ndụ gị. Ọ ga-enye gị space ịkọtagodo akụkọ ihe ị ga-eme ka ọ dịrị gị na mma, o ji okwu ọnụ kwụsaa ya. Onye adịghị agwọ ọgwụ, mana ọ ga-ekwugide okwu kwute na ndị ga-agwọrọ gị ọgwụ. Obi ha jọrọ njọ. Ndị dị otu a, nwanne m, ha na-ezo ezo. Gị na ha nwere ike bụrụ best friend. O nwere ike gị na ha na-ege ihe m na-ekwu kịta. Mana onye ọbụla ma ndụ ọ na-ebi amarago ndụ ọ na-ebi. Ya mere ka ị esi wee gbanarị ya, nwanne m. Ọ bụ na ntụwa ya mmaba ihe atụ dị n'ime ya, nkụzi a ga-eto aka. Mana ka m gbubiri ya na nkenke. Onye a tụrụ ilu kọwarịa ya, ego eji lụọ nne ya lara n'iyi. Gị bụ onye Igbo na-anụ olu m, nụrụ na-anụ nkụzi a na-akụzi taa, ị ga-eji ire gị wee gwuo eze gị ọnụ ka ị mara na agha dị. Ihe anyị na-agọ n'ọfọ si egbe bere ugo bere, kesi ibe ya ebe na nkwu ya gbajie ya. Ọkwa n'ọfọ anyị na-agọ. Mana ụnụ nwa na ọnọdụ ugo, ọ naghị adị egbe mma. Na-agbaghị otu ọbụla esi wee gọọ ya n'ọfọ wee sị egbe bere ugo bere, ọnọdụ ugo adị egbe mma. Agụ na ewu anaghị achụ ọwụ. Agụ na ewu chiwe ọyị, ofu ụbọchị agụ a ga-eri ewu ahụ. Egbe na ọkụkọ adịghị eme enyi. Egbe na ọkụkọ menwe enyi, ofu ụbọchị egbe ga-ebuara nwa ọkụkọ. Ọ ga-eji bụrụ na ị ga-adị spiritually alert and spiritually equipped, maka na ị maghị onye bụ onye. Ihe ị ga-eme n'ọnọdụ dị otu a, gị bụ onye na-anụ olu m, adịghị ama ama, mgbochi ọrịa ka ọgwụgwọ. Nkwụcha abụrụ ụjọ. Iruro ndị iro na-ero n'isi mmadụ ibe ha buru ibu. Ihe ị ga-eme ka ị na-agbanarị ya ma na-akọchapụ ya, maka na ị maghị onye bụ onye. O nwere ike obstacles anyị na-enwe, disappointment anyị na-enwe, failure anyị na-enwe, stagnation a delay anyị na-enwe bụkwanụ ọnwa onye gị na ya dị na mma na-eme gị, mana ị mara. Ị ka na-eche mgbe a ga-ekwu na a gwara ọgwụ. Ihe niile abụrụ ka eje gwọọ agwọ. O nwere ndị ọ dị n'obi ha. Ife ị ga-eme n'ọnọdụ dị otu a bụ na ị ga-eje weta ofu mkpụrụ ya, iweta ọjị, ịgbawa ya, wepụta ofu mkpụrụ n'ime ya, iweta ose ọjị, tụchaa onwe gị dịka onye Igbo na-agọ mmụọ. I were tụchasị onwe gị, tụpụ were ụta ịga n'ọnụ gị taa, ime ya eze, pa abụpụ m ya. Ihe ọbụla m riri n'ọnụ, ihe ọbụla m kwuru n'ire, ihe ga-eme na ike ire m adịrị ire, pa abụpụ m ya. Ị bịa wetazi ose ọjị ịsa kpunye n'aka aka ekpe gị bụ left hand gị, wee werezie akwa ọkụkọ ọbọgụm, akwa ọbọgụm, ọ bụrụ akwa ọkụkọ, akwa ọbọgụma. Ọ bụrụzie na ị fụrụ akwa ọkụkọ, akwa ọbọgụma, werezie akwa ọkụkọ. I werezie akwa ọbọgụma ahụ na ofu mkpụrụ ọjị ahụ, ofu ibe ọjị,
ijide ya n'aka were ose ọjị jide n'aka nke wee bido wee kwubiwe okwu. kpọba ọra gị nụ, chi gị ike nga gị, mmụọ ndị eso gị wee bịa ụwa, aja na ngwurube nna gị, aja na ngwurube nne gị, mmụọ gị niile, onye ọbụla n'ebe ọ nọ ya binie, mmụọ ọbụla n'ebe ọ nọ ya binie, mmụọ si n'anyanwụ ụtụtụ anyanwụ mgbede aga, mmụọ ana, mmụọ ikuku, mmụọ mmiri, n'ihi na akpọ ha oku taa. ndị otu gị, ndị gị na-asoro bi ụwa, ndị nọ n'elu ala, ndị nọ na mmiri, ndị dị ndụ, ndị nwụrụ anwụ, ndị si n'ọfịa na ụzọ eje, mgbaba ụzọ, na ịkpọrọ mmụọ niile, izugbe mmụọ, ezumezu mmụọ, fa gbarata bịa nụrụ olu gị, n'ọ gị nwa bụ onye dị ona gị ma afa gị bụrụ Chidimma, afa nne gị abụrụ Mgbeke, n'ọmụ Chidimma nwa Mgbeke kpọkwuru unu, mmụọ ndị na-eke ike na ndụ m, ndị nọ n'isi, ndị nọ n'ọdụ, ndị nọ n'etiti, na-abụ unu bịa nụrụ olu m tata. Na tata ka m na-ebughachi ihe ọbụla bụ ihe ọjọọ mmadụ na-eme na ndụ m na mama ha, ọ bụ enyi nwoke, ọ bụ enyi nwaanyị, ọ bụ nwanne, ọ bụ nwanna, ọ bụ di, ọ bụ nwunye, ọ bụ ikwu ibe, ọ bụ agbata obi, agbata ọba, na-eme ihe ọjọọ na ndụ m, ke na-ebutere m ọgbata uhie, ke na-adọchi ya m azụ, ke na-ewetara m ekwenkwe eme, ke na-ewetara m akpasị ereghe ere, ke na-ewetara m ikpe asị, nke na-agba m ụchụ. Na tata ka m ji ofu ibe ọjị wee na-agba ha akwụkwọ n'aja ana, na-agba onye dị na akwụkwọ na ikuku, na-agba onye dị akwụkwọ na mmiri, na-agba onye dị otu a akwụkwọ na anyanwụ, wee na-agbakwa onye dị otu akwụkwọ na mgbaba ụzọ na-atọ, wee na-akpọkwu ezumezu mmụọ, na ọ bụ na onye dị na m emegoro mara na ihe ọ na-eme na ndụ m ya dịrị ire, ọ bụ na m emebi. Na tata ka m na-aghasa ihe ọbụla bụ ife ọjọọ onye a megoro na ndụ m, na-ewetara m ọnọdụ dị ona, ma na-asịkwa na ebe ọbụla onye a nọ dịka ọ na-azụ ụkwụ n'ala na-aṅụ mmiri, wee na-afụ ife, na-ene onwe ya n'enyo, na tata ihe ọbụla onye a metere na ndụ, ma ndị mma, ma ndị nna amarụ, ma ndị o zoro ezo wee mee na oge echi ya azụ na ndụ ya, na-eke na oye na afa na nkwọ na okwu iji ọfọ na ogwu wee kwuo, ikwusia ya, iwere akwa ọkụkọ, akwa ọbọgụm ahụ iji wee na-eficha arụ gị. Na taa ekopụ m oke achọ ụwa, ụgalị, ụchụ, ekwuteghị, ekwenkwa emeghe ma ịlaghachi azụ nke ya bụ ihe ọjọọ megoro na ndụ m. Eji m akwa ọbọgụm taa wee na-ewepụ ya na ọbọgụmasị na ọbụgodo na ya na okwute, na ya ga-anyụpụ ya na nsị dịka mmiri, na obugodo iri na ihe niile abatago na ndụ m, biri ebiri na-akwụchiri m ụzọ, eme enu m anọ na ọ dị apụ apụ, nga ọfụ enu nga ọfụ anọ na ọ dị apụ apụ. Na tata ka m na-asị ka ọ pụọ na ndụ m, ihe ọ sọkwara ya bụrụ ikwuchia ya, inye ya n'isi gị, iwere ose ọjị akpụnye n'ọnụ gị, iwerezie ya bụ akwa ahụ iji n'aka ya na ọjị nye ya n'isi gị, na ịgbara isi gị na-eke na oye na afa na nkwọ, iwere ya bụ ose ọjị ịkpụ n'ọnụ, ime gịnị, ịta ahịhịakwana ose ọjị n'ọnụ wee kwube ya, maka o nwere ike ịtụba gị kwaba ụkwara. Mba, jide ya n'aka kwa ihe niile ị ga-ekwu, igwunyezie ya n'ọnụ gị, taa ya, ịbụọ ya na ya, ịbụọ ya na ya, ijezie n'iro wee mee gịnị, wee jee tọhapụ ya, ma o tiwara etuwa, ma o tiwara etuwa, gbasara gị, ịma na-etọhapụ gị ya. Ọ bụrụzie na ebe ibi na ibi na township, tinye na nylon white, tinye ya n'ime akpa gị, iburu moto pụọ n'ụzọ, ịpụọ n'ụzọ, iwepụta ya, tụpụ. Ị nọ na keke, ịpụọ n'ụzọ, ịtụpụ ya, iwere nọ na ọkada, ịpụọ apụọ, ịtụpụ ya, jebe ebe ị na-eje. Otu a ka ị esi wee mee ya, adị ama ama maka ndị bi township. Na ọkwa na village, ikpesi ekpere ịpụọ ebe 9 nke abalị ka ị eji wee kpee ekpere, ịpụ ha, iwere ya je tiwa. Ọ bụrụzie na ịchị ya taa azụ, ije weta ogbo galik ma ọ bụ onions, nke ọbụla ị nwere, mana galik kacha mma. Weta ogbo galik, wepụtacha ihe niile adị n'ofu ogbe ahụ, tụpụtacha ya, iwere ya tinye n'ikwe gị, were sea salt wee wunye n'ime, ịfụ sea salt, iwetezie nnu nke ị nwere, sụkọta ha na-abụọ na ọfụma, wee weta bọket gbajuo ya mmiri, wunye ya n'ime ya, wee were aka gị na-abụ tinye n'ime ya, wee kpọkwuo ọha mmụọ sị ikikere dị na mmiri na ife ruru unyi, nọ mmiri ka eji asa ya. Taa ka ị na-asachapụ ife ọbụla bụ ọgbata uhie na ndụ gị, idoba mmiri achifo na otu, were ya wụọ arụ. Ime ihe a taa n'ụtụtụ ka ị ga-eji ya wee wụọ arụ, nwanne m, mee ya na ị ga-afụ ihe dị iche na ndụ gị. Ya bụ ihe nsị ka nkụziere unu taa, wee sị ka ọ mara unu mma. Nkụzi mmasị gị, biere m akara mmasị like. Nkụzi agbagoju oge anya, kpọtụrụ m na akara ekwentị 07067582843. biko akpọna m akpọ, ị ga-ezitere m WhatsApp voice note dị n'ife odide, ọ dị amasị m. Ya mara unu mma.